Akwụkwọ nke Matiu, isi nke 13. N'ụbọchị ahụ, Yeshua si n'ụlọ pụọ wee guzoro n'ụsọ oké osimiri. Ọtụtụ igwe mmadụ bịakwutere ya, nke mere na ọ banyere n'ụgbọ mmiri wee nọdụ ala n'ụsọ oké osimiri. Igwe mmadụ ahụ dum guzokwara n'ụsọ osimiri. O wee gwa ha ọtụtụ ihe n'ilu sị, "Lee, onye na-agha mkpụrụ na-apụ ịgha mkpụrụ. Mgbe ọ na-agha mkpụrụ, ụfọdụ dara n'akụkụ, nnụnụ wee bịa n'akụkụ ụzọ, ha wee daa. Ụfọdụ dakwara n'elu osisi nkume, e wee gwerie ha, ebe ala adịghị ọtụtụ. Ozugbo ahụ ha enweghị ala miri emi, ma n'ihi na ha enweghị mgbọrọgwụ, mgbe anyanwụ dara ha kpọrọ nkụ n'ihi na ha enweghị mgbọrọgwụ. Ụfọdụ dara n'etiti ogwu. Ogwu ndị ahụ wee pulite ma kpagbuo ha. Ụfọdụ n'aka nke ọzọ kụrụ n'ala dị mma 60 ma mịa mkpụrụ, otu mpi maka 100 akwụkwọ, ọzọ maka akwụkwọ, ọzọkwa maka akwụkwọ 30. Onye nwere ntị ịnụ ihe. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya bịara sị ya, "Gịnị mere i ji agwa ha okwu n'ilu?" Ọ zara ha sị, "N'ihi na e nyere unu ikike ịmata ihe nzuzo nke alaeze eluigwe, mana enyeghị ha ya. N'ihi na onye ọbụla nwere, a ga-enye ya, ma nwee ihe bara ụba. Ma onye ọbụla na-enweghị, a ga-anapụ ya ihe o nwere. Ya mere, ana m agwa ha okwu n'ilu, n'ihi na n'ihu ihe ha adịghị anụ ma ọ bụ ghọta." Otu a ka amụma Aịzaya mezuru n'ime ha, nke na-asị, "Ịnụ ihe, unu ga-anụ ihe ma ọ bụghị nghọta ihe ahụ. Unu ga-ahụkwa ma ọ bụghị nghọta, n'ihi na obi ndị a dị arọ, ntị ha adịghịkwa mma, anya ha apịachiwokwa, ka ha ghara iji anya ha hụ ihe, nụ ihe anya ha, ghọta ihe n'obi ha, wee laghachi azụ ka m wee gwọọ ha. Ma ngọzi ga-adịrị anya unu n'ihi na ha na-ahụ ihe, ntị unu n'ihi na ha na-anụ ihe. N'ihi na n'ezie agwa m unu na ọtụtụ ndị amụma na ndị ezi omume chọrọ ịhụ ihe unu na-ahụ, ma unu ahụbeghị, nụrụ ha, unu ahụbeghịkwa ha ka unu wee nụ ihe ndị a. Ya mere, geenụ ntị n'ilu nke onye na-agha mkpụrụ. Mgbe mmadụ nụrụ okwu alaeze ahụ ma ọ bụ ọ ghọtaghị ya, onye ọzọ bịara were ihe ọ kụrụ n'obi ya. Onye a bụkwa onye natara mkpụrụ n'ụzọ. Onye chịkọtara mkpụrụ n'ala nkume. Onye nụrụ okwu ahụ ma nata ya n'amaghị ama, mana ọ gbaghị mgbọrọgwụ n'ime ya. Ọ na-adịgide naanị otu n'oge na-abịa n'ihi okwu ahụ ọ bụ oge. N'ihi na mgbe mkpagbu ma ọ bụ mkpagbu a na-ekwujọ ya mgbe niile. Onye natara mkpụrụ n'etiti ogwu bụ onye na-anụ ihe. Okwu ahụ na-adịghịkwa mma, mana nchegbu nke na-emebi aghụghọ nke akụnụba na-akpagbu okwu ahụ. Ọ na-aghọkwa onye na-amaghị ama, onye na-anaghị amị mkpụrụ. Ma onye natara mkpụrụ n'ala dị mma bụ onye na-anụ okwu ahụ ma ghọta ya. Onye na-amịkwa mkpụrụ ma na-enweta ụlọ. Onye natara 100 mpempe akwụkwọ na 100 mpempe akwụkwọ. Ọ tụrụ ha ilu ọzọ sị, "Alaeze eluigwe dị ka nwoke nke kụrụ ezi mkpụrụ n'ubi ya. Ma mgbe ndị ikom ahụ na-ehi ụra, onye iro ya bịara kwọọ ata n'etiti ọka wit ahụ wee pụọ. Mgbe ọka wit ahụ pulitere ma mịa mkpụrụ, ata ahụ pụtakwara. Mgbe ahụ, ndị ohu nke onye nwe ụlọ bịara wee sị ya,
Onyenwe anyị, ị kụghị ezi mkpụrụ n'ubi gị. Olee ebe ata ndị a si bịa? O wee zaa ha sị, nke a bụ otu. Mgbe ahụ, onye anya ụfụ ahụ mere ndị ohu si ya, ị chọrọ ka anyị gaa chịkọta ha? O wee sị, mba, ka ọ ghara ịdị, mgbe unu na-agha ịchịkọta ata, unu ga-emekwa ka ọka wit daa na ya. Hapụnụ otu na nke ọzọ ka ha tolite ruo oge ọrịa ahụ. N'oge ọrịa ahụ, m ga-agwa ndị na-ewe ihe ubi sị, buru ụzọ chịkọta ata ma tinye ya n'ogige ka e lie ya, mana chịkọta ọka wit n'ụlọ nkwakọba m. O wee kọwara ha ilu ọzọ sị, alaeze eluigwe dị ka mkpụrụ mọstad nke mmadụ na-ewere ma kụọ n'ubi ya, nke bụ na mbụ kacha nta n'ime mkpụrụ niile. Mana mgbe ọ na-eto, ọ bụ nke kachasị ukwuu n'etiti ahịhịa. Ọ bụkwa nke nwere onwe ya, nke mere na nnụnụ nke eluigwe na-abịa wuo n'alaka ya. Ilu ọzọ kwuru ha sị, alaeze eluigwe dị ka ahịhịa nye nke nwanyị na-ewere ma zoo n'ime mmanụ aṅụ atọ ruo mgbe a ga-aghọ ahịhịa nye niile. N'ihe ndị a niile, Yeshua gwara igwe mmadụ ahụ n'ilu. Ọ gwaghịkwa ha okwu na-atụghị ilu, ka ihe onye amụma kwuru wee mezuo sị, m ga-emepe ọnụ m n'ilu ma kpughee ihe ndị ezoro ezo kemgbe e guzobere ụwa. Mgbe ahụ, Yeshua chụpụrụ igwe mmadụ ahụ wee banye n'ụlọ. Ndị na-eso ụzọ ya sonyere ya na-asị, gwa m ilu nke ata ubi. Mgbe ahụ ọ zara ha sị, onye na-agha mkpụrụ ọma bụ nwa nke mmadụ. Ubi ahụ bụ ụwa. Mkpụrụ ọma ahụ bụ ụmụ nke alaeze. Ata ahụ bụkwa ụmụ nke ndị ajọ omume. Onye iro nke na-agha mkpụrụ ahụ bụ ekwensu. Nke kacha njọ bụ ọgwụgwụ ụwa. Ndị na-ewe ihe ubi bụkwa ndị mmụọ ozi. Dịka a na-achịkọta ma gbaa ha ọkụ n'ọkụ, otu ahụ ka ọ ga-adị na njedebe nke ụwa. Nwa nke mmadụ ga-eziga ndị mmụọ ozi ya. Ha ga-achịkọta ihe niile na-eme ka mmadụ sụọ ngọngọ na ndị na-eme ihe ọjọọ n'alaeze ya. Ha ga-atụbakwa ha n'ime ọkụ. Ebe ahụ ka ịkwa akwa na ite eze ga-adị. Mgbe ahụ, ndị ezi omume ga-enwu dịka anyanwụ n'alaeze nna ha. Onye nwere ntị ịnụ ihe ya nụ. Alaeze eluigwe dị ka akụ niile zoro ezo n'ubi nke mmadụ mgbe ọ hụrụ ya, zoo ya, mere na ọ na-apụ ma ree ihe niile o nwere wee pụọ n'ubi ahụ. Alaeze eluigwe dị ka onye ahịa nke hụrụ otu nkume pearl dị oke ọnụ ahịa, ree ihe niile ọ na-achọ nkume pearl dị mma. Onye nwere alaeze eluigwe yiri ụgbụ o nwetara wee zụta ya. Ọzọkwa, ihe ndị ahụ, mgbe ọ jụrụ, ndị ikom ahụ dọkpụrụ ya n'ụsọ osimiri, nọdụ ala chịkọta ihe ọma n'ime ite, tụfuo ihe ọjọọ. Otu ahụ ka ọ ga-adị na njedebe nke ụwa. Ndị mmụọ ozi ga-aga were ha. Ha ga-atụba ha n'ime ọkụ nke ọkụ ebe ịkwa akwa na ite eze ga-adị. Yeshua sịrị ha, unu ghọtara ihe ndị a niile? Ha zara ya sị, ee, Onyenwe anyị. O wee sị ha, n'ihi ya, ode akwụkwọ ọbụla a kụziri ihe gbasara alaeze eluigwe dịka onye nwe ụlọ nke na-ewepụta ihe ọhụrụ na ihe ochie site n'akụ ya. Mgbe Yeshua kwuchara ilu ndị a, ọ pụrụ wee bịa n'ógbè ya wee kụziere ha ihe n'ụlọ nzukọ ha, nke mere na ha tụrụ ha n'anya.
Ha wee sị, olee ebe amamihe a na ọrụ okwu ndị a si bịa nye nwoke a? Nwoke a ọ bụghị nwa ndị ọrụ ọkwa nka, nne ya ọ bụghị Mary, ụmụnne ya ndị nwoke na-adakwa mba, Simon na Judas, ụmụnne ya ndị nwanyị niile anọghị ya. Olee ebe ihe ndị a niile si bịa nye ya? Ha nwere iwe n'ebe ọ nọ. Mgbe ahụ Yeshua sịrị ha, onye amụma anaghị enwe nsọpụrụ ma n'obodo ya ma n'ụlọ ya. Ọ rụghịkwa ọtụtụ ọrụ ukwuu n'ebe ahụ n'ihi na ekweghị ekwe.